Ndị otu United Nations Children's Fund UNICEF ebutego ụmụ akụrụngwa nke lụrụ 1,212 bụ ụmụ akụrụngwa dịgasị iche iche nke ha bunyere n'aka gọọmenti iji nyewe ndị steeti aka. Kọmishọna steeti na-ahụ maka ahụike Dr. Afam Obidike natara anya bụ akụrụngwa n'afa gọọmenti steeti a n'Ọka. Onye ọrụ anyị Chibuzo Okoye n'ebe a ma weta ozi a. Bụ onye kọmishọna na-ahụ maka ahụike mere ka amata na oge iju ọgbụgba nke afọ 2022 gbara na Oriakụ Akanachi steeti a bụ Dọkịta Nonye Soludo bụ onye ji aka ya nwee gota ihe ndị ahụ na-enye nne mụrụ nwa ma rịọzie ndị otu mba ụwa dị iche iche ndị na-akwado gọọmenti Anambra steeti ka ha nye aka wee gotakwuo ya bụ ihe na-enye ndị nne mụrụ nwa nke o mere ka amata na ọ bụ ya kpatara UNICEF ji wee mee nke a. Dọkịta Obidike gara n'ihu mee ka amata na oge ahụ iju ahụ gbara na enwere ihe ụmụ nwaanyị ọnụọgụgụ ha karịrị 100 mụrụ nwa nke ọ bụ ya bụ ihe na-enye ndị mụrụ nwa nke oyibo kpọrọ delivery kits bụ nke e nyere ha iji hụ na ha enweghị nsogbu ọbụla ma benatakwa ego ụfọdụ na-akwụ na ịnata ọgwụ ma ọ bụkwa ịmụ nwa. Ya bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a mere ka amata na ya bụ ihe na-enye ndị mụrụ nwa bụ nke a ga-ebugodo ụzọ kesaa na obodo ndị ahụ dị n'ime ime na steeti a nke nwa bekee kpọrọ hard to reach communities ma gwazie ndị dị ime ka ha na-eje na-anara ọgwụgwọ maka ịmụ nwa gbasiri ike nakwa arụike ha. O mere ka amata na ọchịchị gọvanọ Chukwuma Soludo bụ nke na-agbasi mbọ ike iwelite ọnọdụ ahụike nke steeti a ka ọ bụrụ ejiamatụ. Na mbụri n'okwu ya ka onye na-ahụ maka ahụike na ịmụ ọmụmụ na steeti a Dọkịta Uju Okoye mere ka amata na ya bụ ihe na-enye ndị mụrụ nwa bụ nke ga-enye aka ịgbata ọsọ aka ọkụ nye ndị mụrụ nwa ma belatakwa ọnwụ ndị mụrụ nwa ma ọ bụ nwa ha mụrụ. Dọkịta Okoye gara n'ihu wee kọwaa na adịgịrori na mbụri kesaba ya bụ ihe ma tozie nwunye Akanachi steeti a bụ Dọkịta Soludo maka mbọ ọ gbara iji hụ na ndị otu UNICEF butara ya bụ ihe na-enye ndị mụrụ nwa wee nyefee gọọmenti Anambra steeti site n'Ọka. Aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.